Shailo ya hụ ha na n'iru nna o ebe ọ gbọtọ n'iru nna m o n'ebe akwa arịrị na ama jijiji ịlaitiri mkpụsi no wonder o kpọọ ya o ha na o ruo ole mgbe ha na o ka ị ga-ewezuga onwe gị n'ịṅụ mmanya ha na weliri iru n'anya mmiri o kpọọ ya o onye nwe m le ịlaị nna m o nwa gị aṅụghị mmanya nwa gị aṅụghị mmanya ọ dịghị mmanya nwa gị ṅụrụ ugbu na nwa gị aṅụghị mmanya kọkwa m ịṅụ aṅụ kama otu ọ dịrị m n'obi m o ka m buru bịa n'iru Jehova o bụ ịdọka obi m n'iru ya o si na lekwasị manya ebere o si ya eze hichaa manya mmiri dị m n'anya nna m lee biko hichaa manya mmiri juru m anya ọgwọ ọrịa lee biko nna biko ezi nna biko hichaa manya mmiri dị m n'anya nna biko hichaa manya mmiri juru m anya nna biko okwu ya metụrụ ịlaị n'obi o akpọ ya o ha na o laa n'udo ha na o ka Chineke mezuoro gị ihe niile rịọrọ ya okwu a mere ka ha natụrụ ime o mụọ nụ o Samuel o Chineke nna m onye nwe m lee ọ tọpụrụ onye nọ na mkpa na aka gị rụrụ ya o na-ahicha m anya mmiri juru m anya nna m lee biko hichaa m anya mmiri dị m n'anya ọgwọ ọrịa lee biko nna biko ezi nna biko hichaa m anya mmiri dị m n'anya nna biko hichaa m anya mmiri juru m anya nna biko Ogechi mgbechi ihe ndị a bụ aha chi m cheta m ọ bụkwa otu aha ahụ ekwere m na ndị gụrụ aha ha kwere n'otu ụbọchị na Chineke aha gị cheta ha otu a ka ọ kpọtụrụ na mgbe ha na ekwesu a na-alachi ebe niile igiriri a na-akwa ya na-akwachi ebe dum ha niile na-ahụ ha nọ ha na-ebe ya sị na olileanya dịkwaghị mana otu ụbọchị Chineke chetara ya lee nụnụ na Penina bụ nwunye di ha nọ eke oke ke ụzọ asaa Penina chịrị ya erie ya na ụmụ ya na-abụbọ ya na-azọ mụ na onye ha mụ na onye ha ya kọọ ha n'ọnụ dị iche iche ha na ọ ihe metara ka Chineke jiri tụchie akpa nwa ihe ọjọọ niile imekọwara n'ụwa gị ya mere iji onwe gị nwee mụrụ eke oke machịrị ụzọ asaa ịbịakwara ihe m bịara ọ dịkwana nke mụrụ ịtụkwara na atọ ka ọfa ịmụ amụ ite ọ dịla ndị ka ọfa na ọ pụrụ apụ lee ndị ihe ọjọọ imekọtara ọ ihe Chineke ji kpọghasị hel ana na-ede ya na-ama jijiji nke na Elkana di kpọrọ ya ọ bụ na ịhụnanya m ezughuru gị nwaanyị kedu ihe bụ mkpa gị ha na-achọghị ma n'ihi na ọ matara na onye na-adịghị ka ibe ya kwa na-agụ ya naanị otu ụbọchị ya na di Elkana esoro gawa ịchụ aja n'ogige Shailo Chineke nna m mgbe o ruru n'ebe ahụ n'agbanyeghị ịhụnanya niile na-erukwa oke osimiri Elkana nwụrụ n'ahụ ya mba ọ chọghị ma maka na ihe jọgburu onwe ya na ibe mmadụ na-agafe ogwe ya nwa na-aga n'okpuru maka ọ kụkọwara otu ụwa dị ya si ọkwa ịhụnanya ndị a niile ọ ga-egbochi ka nwunye di m ghara ịkọkwa m otu ụwa dị were mma m laa ugbu a ha na-erisi n'etiti ebe ahụ anọbilie die anya ya dịkwa n'ebe ọ nọ maka na o nwere ịhụnanya n'ebe ọ nọ ya ebilie si n'etiti ha wee pụọ wee gaba n'ime ogige Shailo ọ gaa n'iru Chineke ka tọgbọrọ n'ebe ahụ wee dọka obi n'iru Chineke si Chineke papa lee m n'iru gị ọ ga-abụ n'ezie na ikwere ka m nọ n'iru gị na-eso di m na-achụ àjà n'iru gị mama bụrụ onye agbachiri akpa nwa ya na-adịghị ka ibe m ha na-ebe
ha na-akwa ya nọ n'iru Chineke na-ama jijiji. Chineke nna m eweliere m aka elu, gị onye na-eme mgbe olileanya gabigara, gị onye na-eme mgbe ndị ụwa kwuchara ihe niile ha ga-ekwu, ga-eme ka ha kpuchie ọnụ n'ihere. Papa, ha na-asị n'ezie ọkwa m biliela ugbu a nwaanyị adịkọ m ọnụ. Chineke lee n'otu ụwa m dị. Ọ bụrụ na ọ bụ mmehie nke m metara, na ọ bụ ya mere Chineke iji gbakọta m nzu, ana m arịọ gị ka biko mere m ebere, mee ka m dị ka ibe m. Akwa metụrụ Chineke n'obi. Chineke gbaghịrị akpa nwa ya, n'ihi lee akwụọ na ebe na o metụrụ ịla anyị, ebe ịla anyị nọ na tebụl na-eri ihe, o kweghị ya ṅụrụ mmiri tọgbọ iko. Ịla anyị ebilie si na ihe emebiela n'ụlọ nsọ a. Something has gone wrong somewhere. O bilie tiba n'ụlọ nsọ, hụ ha na nwaanyị be m ka ọ nọ n'iru Chineke na-adọka obi ya, ihu ya gbanwee dị ka kpakpando dara. Ọ sị ya, nwaanyị, ọ gịnị bụ nke a? Ruo ole mgbe ka ị ga-eweziga onwe gị n'ịṅụ mmanya? Ọ sị ya, onye nwe m, ọ dịghị mmanya nwa gị ṅụrụ. Aṅụtụkwala m ahụ na m ahụ ọfa ịṅụ aṅụ. Kama ọ bụ otu ọ dịrị m n'obi m ka m buru ụwa m bidọta obi m n'iru Chineke, si ya ka o cheta m. Mgbe ịla anyị legharịrị anya bịa hụ n'ezie na ihe ọ na-ekwu jupụtara n'eziokwu, na ọ dịghị mmanya ọhụrụ kwafọ nke nwa aṅụ dịka okwu ya siri. Ọ sị ya, nwaanyị bilie ka Chineke mezuo ihe niile rịọrọ m. Ihe niile ahụ o kwuru, otu a ka Chineke si mezuori ya. Ya were ọṅụ laa, ivini na o ji ọṅụ, ọ maghịrị mgbe ọ hapụrụ di ya eleka na n'ala n'ọṅụ. Chineke onye ebube ka ịdị, otu anyị dị mbụ ka ịdị ogbe, ị ga-adịkwa otu a ruo mgbe ebighị ebi. Nnekwu ọkụkọ sị ụmụ ya, unu ga-chere o rubeghị ugbu a ka bụ n'isi ụtụtụ. Ịhụ na ide mmiri niile ndị a na-aga kpekpekpe, naanị otu mgbe nta ka ọ ga-agbabi. Nnekwu ọkụkọ ga-apụkọta ụmụ ya n'elu ide mmiri ka ọ na-aga n'ike na bụgara. Obere oge nnekwu ọkụkọ ajụ ụmụ ya, oleekwana ide mmiri? Nwanne m, lee n'anya. Ọ bụrụ na ọkụkọ nwere ike inwe okwukwe na ide mmiri ga-agbabi, kedu ihe ga-eme na gị ma nwa nke mmadụ oge ọ na-eru ka oke osimiri? Ị gaghị nwe okwukwe. Ị chetakwara na ha na ji ọṅụ laa. Ihe gbasara sirọp ịnọghị ya. Asị m gị kwere, asịgodiri na mgbidi guzochiri ụzọ witoo dịka ụlọ elu. Helen si gị kwere na ihe ka njọ bụ ihe mmadụ na-erighị na-enye ibe na mụnwa risiri ofe ahụ na ọ dị mmasị gị bụrụ rie, n'ihi na nri Chineke bụ nri dị mma. Praise the Lord. Asị m gị kwere, nnekwu ọkụkọ kwere ka ọ fọ gị ma nwa nke mmadụ Chineke kere na oyi ihe. Mgbe udo dị ka osimiri na-ezo, ọgba aghara na-akpọtụ n'ebe niile, ekwensu ọnụrụ si anụghị buru etibata n'ụlọ gị. Enyekwala ya ohere na ọ bụ ikwe ya esu. Ọ bụrụ na ma mụ bụ Helen, ekwensu eribeghị gara inweta m, n'ihi na ama m onye m dabere n'arụ ya. Otu ahụ ọ dịkwa na mgbe mbụ ọ bụ otu Chineke m dị ugbu, ọ bụ otu a ka ọ ga-adịgide ruo mgbe ebighị ebi. Hallelujah. Amen. Nna biko, otu ọbụla mesila mmehie gbaghara o. Ekwekwala njajụ nwa gị na ọ dịghị onye hapụrụ bi ya na o ruru ahịhịa o. Hichaa m anya mmiri dị m n'anya o, eze m lee biko. Hichaa m anya mmiri jụrụ m anya o, ọgwọ ọrịa lee biko. Nna biko, ezi nna biko, hichaa m anya mmiri dị m n'anya. Nna biko, hichaa m anya mmiri jụrụ m anya. Nna biko, eze biko, o ji ọkụ eri aja biko, akankwụ na-eche Igbo biko, ọ tọpụrụ onye nọ na mkpa biko, o ji abụ aga agha biko, akadagbachiri ụzọ onye nwe m lee. Hichaa m anya mmiri dị m n'anya, nna m lee biko. Hichaa m anya mmiri jụrụ m anya, eze m lee biko. nna biko, ezi nna biko, hichaa m anya mmiri dị m n'anya. Nna biko, ọ ga-adị mma. hichaa m anya mmiri jụrụ m anya. Nna biko, nna biko, ezi nna biko, hichaa m anya mmiri dị m n'anya. Nna biko, hichaa m anya mmiri jụrụ m anya. Nna biko, nna biko, ezi nna biko, Otu ọbụla si na dị, a sị na ọ ga-adị mma, ọ ga-adị mma, ọ ga-adị
ọwa aha hichaa m anya mmiri juru m Were. anya Were. nna biko. Asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla mụ, asị na ọ bụ Chineke ọmadịra m efepụla mụ, asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla mụ, asị na ọ bụ Chineke ọmadịra m efepụla mụ. nwanne m asị na mbụ ahịhịa amandị iro m efepụla mụ asị na ọ bụghị Chineke ọmandị ejeghị efepụla m o Asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla mụ, asị na ọ bụ Chineke ọmadịra m efepụla mụ. ị hụkwa ụka m eju gị ka ọ pụye na onye iro m agbajuole ya o ite onye iro ya ndụ nwanne m ọ pụta ụzọ ya azụ ọnwụ o Asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla mụ, asị na ọ bụ Chineke ọmadịra m efepụla mụ. asị na anya bụ ebe na ọma ndị iro m agbagbuola m o ndị o mere bụ m n'ụwa aheli na-echuola ahụra ya Asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla mụ, asị na ọ bụ Chineke ọmadịra m efepụla mụ. ọkọmọnụ ụwa ya ọkọma n'owe jụọla chi m onye ụwa m achịkwala m ọchị na ịmaghị ihe echi ị ga-abụ Asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla mụ, asị na ọ bụ Chineke ọmadịra m efepụla mụ. Asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla mụ, asị na ọ bụ Chineke ọmadịra m efepụla mụ. Asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla mụ, asị na ọ bụ Chineke ọmadịra m efepụla mụ. makwa onye gburu mmanụ bụ aka ya kwawa ka echeta onye gburu ya iwela onye karụkọ na aghala onye agwara agwa Asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla mụ, asị na ọ bụ Chineke ọmadịra m efepụla mụ. unu eburula m gagharịwa ndị okporo onye ọzọ ghara nke ha bịa nụrụ ka m buru oche ọkpọrụ onye ọda abaghị nke ha Asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla mụ, asị na ọ bụ Chineke ọmadịra m efepụla mụ. si na mụ na gị dị na mma nọ dị na mmanya na-atụ m ụjọ o maka ịghọọla gwa abalị na amaghị m ebe ichere isi gị Asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla mụ, asị na ọ bụ Chineke ọmadịra m efepụla mụ. ezabụlino juru n'eziro juru anaghị ekpo ọkụ o ndị hụrụ onye na-enyo ndị ji nwanne ha ṅụ mmanya ga Asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla mụ, asị na ọ bụ Chineke ọmadịra m efepụla mụ. isi na ikporola ji ụkwụ m aja aka gị dịkwa n'ime ya o nsị gị na-adịghị ogu na ọ dịghị ihe ọ bụla ọ ga-eme m o Asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla mụ, asị na ọ bụ Chineke ọmadịra m efepụla mụ. Ee. o nwere otu ihe gbara ndị ụwa gharị bụ na otu ọbụla ọ sọkwara mmiri zoo ma abụ ọgazi n'ụwa n'ezie akịka ya ghara ịfọ ị hụkwala nga mmadụ gbabara n'ime ụlọ gbachigide onwe ya ụzọ na ọ n'ebe ahụ na-adọkasị ngwa ọrụ ya si ya na-ara mmadụ ibe ya anya ọchịchịrị gbakwara n'ime ụlọ ahụ ajụjụ m na-ajụkwana gị enyi m nwaanyị bụ n'ebe ahụ ị nọ n'ọchịchịrị na-adọgbu onwe gị n'ọlụ onye ị na-ara anya nọrị aga ụwa ebe ọ na-aga onye ahụ ọ na-ahụkwana gị n'ọchịchịrị onye nọ n'ọchịchịrị na-ara anya nwanne m onye ahụ ọ bụkwana gị onwe ya ka ọ na-egbu lee nụgụ ị na-awụgharị onye mwụgharị wụgharịwanye ka enwe ọ naghị eju m anya maka na ụkpara tụọlara mụrụ ilu kasịrị m obi ọ sị na ya si n'elu daa ọkụkọ rachapụ ọsọ ga bulie agaghị anya na azụ ụkwụ ngwa ya jụọ enyi ya ọkụkọ nke akwa gị ji spidi ga bulie ọ bụ gịnị ka gị na ya na-adọrị
ọ bụ mgbe ahụ ya nọdị n'elu ka gị na ya na-ese ka ọ bụ gbuo oke ifufe furu ya kụọ ya ozu n'ala ka gị na ya na-ese gị kwado ihe gị na ya na-ese gị ji were spidi bịa bulie otu akwa ka m gbasara aka ma abụọ na-ajụ ụmụ ụwa biko gị mbọnọgọ gị ọ bụ gị na-esedere mụ na gị ọ bụ na m si gị chegharịa n'ihe alaeze Chineke gị si ejigide m ka ugbuo m na nke a m batarala n'anya gị na mgbapụ adịkwa nke a ka ị chere n'obi gị onye tụtụrụ ekike onye nwụrụ anwụ jere n'ukwu nwanne m onye tụmadere gị nsọ ya unu mara ihe mere n'elu akwụkwọ ala ọsọ ugbu a ọ bụ maka ọ dị otu nkwa ndị gboo na-agba egwu ahụ a na-akpọ egwu I wonder ndị agadi nwaanyị anaghị agba egwu ahụ maka na onye ọgbọ ya rara mmanụ agaghị gbalị ya mana ya ma egwu I wonder ahụ ugbu a onye ukwu na onye nta kala agba ya mana ana m agwa unu egwu I wonder abụghị egwu a na-agba agba maka unu si mkpọ ọlala eze ego ọla na ọwa akụta igwe ka eji mee ewepụtara unu naira nkọbọ ya na anaghị gharịgo unu elu na ala ọ dịkwa onye ma nke osisi ya wụrụ ncheke ebe nke mbụ wa akpụta igwe nke ụgbọ abịa bụrụ naira unu chefuo na ihe a na-akpọ ya bụ ncheke na oji ya n'ọta adịghị ihe oji unu ahụnanị ya ndị amamihe egwu I wonder abụghị egwu a na-agba agba o mekpọrọ egwu I wonder mekpọrọ egwu nchakasị anya ha niile bụ otu egwu ahụ unu bi unu si lee enu m ebe ọbụla ma na aga m eburu ogologo ngaji isi m ebula ogologo ngaji ị maghị na onye ya na ndị mmụọ na-eri ihe na-egbu ogologo ngaji na ọ bụ ihe aka nna m kwuru mgbe ọbụla unu tọnụrụ anya uhie unu na anya ọbara bara unu ma ewere nwayọọ gbọtọrọ unu ngaji chọrọ ụwa m ụzọ egwu I wonder bụ egwu a na-agba agba egwu oke pusi agụ atụrụ na-agbakọta ya ọnụ onye na-agba ya na-eze ndụ ihe si mbịa agba ya bụrụ ọgwụ ya sokwe ọkụ kpakwa nga ọkwa ori onye ọrịa jakwa nga ọcha maka ihe m na-ahụ n'ụwa taa na-atụ m ezigbote egwu ihu onye nwụrụ anwụ ga-ịhụ ha ka ha gaji ga-eche na ha gaje dibe akwa onye nwụrụ anwụ ị maghị na ọ dịrị ihe ọzọ ha bụ n'obi ṅanụ ntị ihe ha bụ n'obi eze na ọzọ bilienu bịa chiwa eze bilienu bilie bilili ụlọ elu bilienu gbawa ntụ oyi eche mmese na-anwụ anwụ o mere ha wụọ bilienu mewara ha ya bụrụ onye nwaanyị ọlụdi ngwa bilie lụwa di bilienu ma nwakwa ị gaghị bilikwe m ụmụ eche mme na-anwụ anwụ ihe a ha na-agbado onye nwụrụ anwụ biko Helen na-ajụ ọ bụ onye a medere gị ụwa ọjọọ ụbara nzize nọ n'elu ogbe ghọrọ nke ala ịtụtụrụ ihe niile na ọgbụla ikpechasị mmadụ ibe gị ahụ ịdọkasị nwe ọrụ gị ikwu eze isi ọnwụ shiwe n'ọnwụ a na-echite ụwa n'ọnwụ ebe ndị gaghị dị ọlị dịka ibe gị ị hapụkwana onye Chineke gọziri ka ọ nọrọ na ngọzi ihe niile na ọgbụla ikwu eze ụwa na eze ụwa na-ebi n'akwa ukwu ejiela akụ na nwambada agaghị ụgbọ onye bụ ichiri ụzọ nwanne m iji ụgwọ ekele o asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla m asị na ọ bụ Chineke ọmadịra m efepụla m ihe ijiri kpọmasị na ọ bụ na ịma na ama
asị na mgbe ahịhịa ọmụmụ elu efepụla m, asị na ọ bụ Chineke ọma na ire m efepụla m. Isere mụ na gị dị na mma na ọ dị na mmanya atụwala m ụjọ, ịghọọla kwa abalị na amaghị m ebe ichere isi gị. Asị na mgbe ahịhịa ọmụmụ elu efepụla m, asị na ọ bụ Chineke ọma na ire m efepụla m. Na-eburula m gagharịwa ndị okporo onye ọzọ ghara nke ha, ganụrụ ka m bụrụ oche ọkpọrụ onye ọda akpa gị nke ha. Asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla m, asị na ọ bụ Chineke ọma na ire m efepụla m. Ihe jiri kpọọ m asị na ọ bụ na ịma na amamihe ị na-eme o, ebe ọ bụla ọchịchịrị nọ ihe bịa mụ ya ọkụ ya agba ọsọ. Asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla m, asị na ọ bụ Chineke ọma na ire m efepụla m. Ụkwụ echiela n'akụ na nwa mgbada bịa ya ụgwọ, onye bụ ichiri ụzọ nwanne m iji ụgwọ ekele o. Asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla m, asị na ọ bụ Chineke ọma na ire m efepụla m. Asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla m, asị na ọ bụ Chineke ọma na ire m efepụla m. Asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla m, asị na ọ bụ Chineke ọma na ire m efepụla m. Asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla m, asị na ọ bụ Chineke ọma na ire m efepụla m. Asị na mbụ ahịhịa ọmụmụ elu efepụla m, asị na ọ bụ Chineke ọma na ire m efepụla m. Otu onye ọrịa nọ n'ogige Bethsaida kemgbe 18 ehihie na abalị. Jizọs sị ya, bilie onye ọrịa, chịrị ute gị lawa ụbọchị niile agaghị abụ gị ịba akwa ekwela ka m bụrụ ọrịa laa.
kwa ngwara gagwa n'ihere ga-eme gị onye iro kwa ngwara gagwa n'ihere ga-eme gị ekwensu kwa ngwara gagwa n'ihere ga-eju gị iru onye iro kwa ngwara gagwa na ị ga-eyiri ihere ka uwe o ekwensu kwa ngwara gagwa n'ihere ga-eme gị onye iro kwa ngwara gagwa n'ihere ga-eme gị ma ekwensu chiri maka mba o ya na oke ọnwụnwa ya eji m Jehova n'isi gwa ya na mmeri ga-abụ nke m ekwensu kwa ngwara gagwa n'ihere ga-eme gị onye iro kwa ngwara gagwa n'ihere ga-eme gị ihe igbo nọchiere m ụzọ ya ọkwa ka m ghara iru Zayọn odo ekwere m na nkwa ya ọ bụ m chụdara gị n'igwe o ekwensu kwa ngwara gagwa n'ihere ga-eme gị onye iro kwa ngwara gagwa n'ihere ga-eme gị ekwensu imekwa elu ma ala ọ kwụrụ adịghị aka nna kụrụ ya o onye na-amaghị onye ka ya ekwensu atụrụ ụtara akpa ya o ekwensu kwa ngwara gagwa n'ihere ga-eme gị onye iro kwa ngwara gagwa n'ihere ga-eme gị mbudo dịka osimiri ekwensu na-erujuru m n'ụzọ chichiri gbachiere m ụzọ o ama m na Jehova nọ nso ekwensu kwa ngwara gagwa n'ihere ga-eme gị onye iro kwa ngwara gagwa n'ihere ga-eme gị asịkwa ụzọ m echebe ya mgbidi guzochi ụzọ m ọ bụkwa n'aha Jizọs ka mgbidi ya niile ga-ada o ekwensu kwa ngwara gagwa n'ihere ga-eme gị onye iro kwa ngwara gagwa n'ihere ga-eme gị ekwensu kwa ngwara gagwa n'agha anyị gaghị alụli ya ekwensu ya bụrụ ihe ọgụ nna m ga-esitere m ndị agha o ekwensu kwa ngwara gagwa n'ihere ga-eme gị onye iro kwa ngwara gagwa n'ihere ga-eme gị ekwensu kwa ngwara gagwa na ọ kwụrụ anịga ka nna kụrụ ya onye na-amaghị onye ka ya ekwensu na ịlara n'iyi o ekwensu kwa ngwara gagwa n'ihere ga-eme gị onye iro kwa ngwara gagwa n'ihere ga-eme gị ekwensu n'ụrụzi ya n'uburu ekwensu hapụ n'ime aka ahụrụ m Jizọs n'anya o ọ dịghị okwu nzuzo ọbụo ekwensu kwa ngwara gagwa n'ihere ga-eme gị onye iro kwa ngwara gagwa n'ihere ga-eme gị ekwensu amaara m ọlụ gị niile dịka Jizọs Kraịst onye ọgbụgbọ makwa ọlụ gị niile lee nụgụ ị hụrụ Jizọs Kraịst onye ebube ị tụghị ya egwu i wee durie gaa n'eluigwe tabanakụl isi ya igosi ihe omimi niile nke igwe na nke ụwa isi ya ọ bụrụ na ị ga-ekwe kpọọ isi ala nye m ihe niile ndị a ka m ga-eme ka ọ bụrụ nke Jizọs matara ụzọ gị dum o wee sị gị gị sie n'iru ya pụọ n'ihi na ọ bụ naanị Jehova ka a ga-akpọ isi ala niile dịka onye nwe m bururi ụzọ gwa m na ebo niile na ọ bụ na aha ya ka ikpere niile ga-eru ala ekwensu onye ọjọọ iwe gosi ogbe achịcha maka na ịma na o si na 40 days 40 nights wee pụta isi ya ka o mee ka ogbe nkume ghọọ ogbe achịcha ka o wee taa n'ihi na agụ na-agụ ya Jizọs Kraịst wee gwa gị sị n'ihi na ọ maara ọlụ gị niile na ọ bụghị naanị ogbe achịcha ka mmadụ ga-eri wee dị ndụ na okwu ọnụ si na ọnụ Chineke nna ya wee pụta na nke ahụ karịrị nri ee ekwere m otu a leekwa okwu nkasi obi Jizọs gwara m ọ sị ebe elechere nna m ụlọ kpọọ ya bụ onye isi ndị bezibọl ka ezikwanụ maka ndị odibo mana ọ sị anyị atụla egwu o nwere otu okwu Jizọs Kraịst gwara mba okwu nkasi obi ọ sị m atụla egwu ma edu anya na-aga n'ụlọ ikpe o ma edu anya na-aga n'ebe ọbụla edu anyị na-aga ihe ọ bụla nke anyị ga-ekwu n'ebe ahụ na ya ga-eweta ya n'oge awa ahụ haleluya ekwesịrị m ike na Chineke ma nwanne m ṅakwa ntị o tupu ị na-asịkwa na ikwere na ekwensu o ma ọ bụ na ikwere na Chineke kpebikwara onwe gị dịka nna m Pọl kwuru ọ sị rọpụtara na onwe unu chi unu ga na-efe na ya na ezinụlọ ya ga na-efe Jehova dị ndụ na-abụghị chi nke nwụrụ anwụ mana ụbọchị taa ọtụtụ niile gbara ngwongwo ha bụrụ nkụ ha gawa n'ebe ụzọ na-adịghị ṅakwa ntị ka ngwa gị ọ bụrụ na ị kwere na mmụọ ọjọọ asị m gị na ị gahiere o soro m gaa na Matiu isi nke 6 amaokwu nke 9
bụ leli otu. Ma ọ bụrụ na ọ bụghị otu a, ọ ga-akpọ otu asị ma were onye nke ọzọ. Ọ bụrụ na ị kwere na mmụọ ọjọọ, ị mere nke ọma. Ikwekwa nna Chineke, ị mekwara nke ọma. Kama ihe m na-atọgbọ n'iru mgbe niile bụ mgbe ị gbachara ọsọ anya kwụrụ n'oche eze Chineke wee gụọ maịlụ ndị anyị gbara agba. Mana ihe m nwa na-ekwu bụ ekwensu. Agaghị m adị ndụ kpọ isi ala nye gị. Ọsọkwa gị nwekọta ụwa niile. Onye meriri emeri ka ị bụ. Ọ bụ n'aha Jizọs Kraịst ka ikpere niile ga-eru ala. Onye ọjọọ ọnụnụ ji anụghị goro irute n'ebe udo dị-esi ọkụ. Ọ bụ ihe a ka ndị mmụọ ozi ji tie mkpu akwa mgbe ha hụrụ ka a na-achụdata ya n'ụwa. Ha sị, heo, ahụhụ adịrịla ụwa. Onye ọjọọ ọnụnụ ji anụghị goro n'ala kwo. Lee n'ihe gwara Chineke na-atụghị egwu. Ọ bụ gịnị ka ị chọrọ nwa m Job bịa n'ebe a? Ọ bụ na ị maghị na onye zuru oke ka ọ bụ? Ihe a ka nna m onye Ebube na-ajụ m. Lee n'ihe gwara ya ka ịhụ na iwu onye ọjọọ. Ọ bụ site n'ichegharị n'ụwa. Ị na-echegharị n'ụwa, aka pụkwara. Lee n'ụwa. Ekwensu ọnụrụzi ya n'uburuo, a sị gị gba m n'ahụ. Hapụ n'ime aka, ekwensu amaghị m onye bụ. Ekwensu gwangwara gaba n'ihere ga-eme gị. Onye iro gwangwara gaba n'ihere ga-eme gị. Ekwensu gwangwara gaba, ekwensu hapụ n'ime aka. Biko gba m n'arụ, eso na amụ Jizọs. Ekwensu gwangwara gaba n'ihere ga-eme gị. Onye iro gwangwara gaba n'ihere ga-eme gị. Kama riju ọkpọdachi ụzọ ka m bụrụ n'ụlọ abadị ndụ. Ebe mgbe ogbu onye ọnụ ntụ, ana m achọ n'akụ eluigwe. Ekwensu gwangwara gaba n'ihere ga-eme gị. Onye iro gwangwara gaba n'ihere ga-eme gị. Kama Chukwu kpọmasị, ụwa niile kpọmasị. Maka onye Chukwu kpọrọ asị, ụwa ya jọgbu onwe ya. Ekwensu gwangwara gaba n'ihere ga-eme gị. Onye iro gwangwara gaba n'ihere ga-eme gị. Ekwensu ọnụnụzi ya n'uburu, asị gị hapụ n'ime aka. Ekwensu mekwa elu ma ala, ajọ mmụọ agaghị mepe gị. Ekwensu gwangwara gaba n'ihere ga-eme gị. Onye iro gwangwara gaba n'ihere ga-eme gị. Ekwensu gwangwara gaba n'ihere ga-eme gị. Onye iro gwangwara gaba n'ihere ga-eme gị. Ekwensu gwangwara gaba n'ihere ga-eme gị. Onye iro gwangwara gaba n'ihere ga-eme gị. Ekwensu gwangwara gaba n'ihere ga-eme gị. Onye iro gwangwara gaba n'ihere ga-eme gị. Ekwensu gwangwara gaba n'ihere ga-eme gị. Onye iro gwangwara gaba n'ihere ga-eme gị. Ekwensu gwangwara gaba n'ihere ga-eme gị. Onye iro gwangwara gaba n'ihere ga-eme gị. Ekwensu gwangwara gaba n'ihere ga-eme gị. Onye iro gwangwara gaba n'ihere ga-eme gị.
bụ ụtụtụ n'abalị. Chineke ọ bụ onye nwe m, were ọsọ were ije mee ka akwa niile m na-ebe ka ọ sọrọ nwụrụ ọkụ ruo oge ntị dịka ụbọchị ha nọ. Ka ụwa chọpụtakwa n'ihe a m na-ekwu na ọ bụ eziokwu. Maka mgbe m nọ na anụ arụ na-agagharị n'anụ arụ ma amaghị ihe a na-ekwu banyere Jizọs Kraịst ọkpara Chineke dị nsọ. Enwere m ọtụtụ enyi ya na-akpọtụ n'elu n'ala. Ụlọ m a na-ezeji ụtụtụ ezughị karago m. Ma mgbe ha chọpụtara na anatala m Jizọs ọkpara Chineke dị nsọ, onye ọbụla m na-akpọ, ọtụtụ ndị enyi m niile a, onye ọbụla m hụrụ na-ekwusara ya okwu, ọ sị don't mind that woman. Ọ sị na ya natara Jizọs Kraịst. Ị na-ekwu ọ na-akọlaba ndị azụ. Onye nwe m na-anụkwa. Helena awala onye na-akọlaba ndị azụ n'ihi na anatara m Jizọs Kraịst ọkpara Chineke. Ihe m na-arịọ ọnụgụ ugbu a, Chineke ekwele ka ihere mee m. Meekwanụ Chineke bulie elu m elu ka ndị ahụ were m onye na-akọlaba ndị azụ, ka ha hụkwana ihe dị iche n'ime m. Mgbe ahụ ka ha ga-akpọzi m onye na-akọlaba ndị ihu na-abụkwaghị azụ. Ebubo niile ndị ụwa bụrụ m, ha were mee ihe akaja niile dị iche iche. Chineke ọkwa dị gị bi n'eluigwe, letụkwana okpukpe eluigwe nke asaa ibi. Anụkwara m na onye nna ya nọ n'alaeze anaghị aga n'akụ mmụọ Jehova. Were n'anya dị mkpa lebara m n'akpa, napụta m Chineke. Chegharịa ọnụ m na-ekwu dị ụtụtụ n'abalị. Ọ bụrụ dị na m ebilie gaa n'ụlọ mmadụ gasị ya ka o chegharịa, ka ọ nabata Jizọs Kraịst dịka ọkpara Chineke. Onye yi brokedi tiri ezigbo akwa dara oke ọnụ, ma onye tiri nkarịrị akwa gaa n'iru ya na-agwa ya maka Jizọs Kraịst. Chineke onye ahụ ga-ewere m ka onye isi na-adịghị mma, ma ọ maghị ihe ọ ga-ekwu ya sị na nwaanyị a ṅụrụ gbasakwen. Chineke onye eze dị mma, onye a jara aja ekwesịkwana gị njaghasị Chineke, n'ihi na ọ na-awa ahụ okorobịa ahụ ogologo ime ya. Chineke were ọsọ were ije bịa zaa m, bulie m elu. Ihe niile m na-ebe ụtụtụ n'abalị na-eri uju n'iru gị ka a ga-asịkwa na m enwekwaghị nna. Papa were n'ọsọ were ije bịa ngwa ngwa mee ka ụwa ghọta ihe m na-ekwu, nke ga-awụkwana m na-ekwu ha esoro m n'azụ. Yes, ọnwụ ihe m nọ. Jizọs Kraịst bụ onye m na-ekwu maka ya. Ọ sị na ọlụ buru ibu, ugbo juru ebe niile mana ahụghị ndị ọrụ. Ma papa ṅaa ntị, oleekwana otu ndị ọrụ ga-esi abịa ma ọ bụrụ ma ha were m onye isetịrị n'ụwa dịka onye ilere anya. Ha hụ m na nkarịrị ọgọdọ, hụ m na mkpọmkpọ ebe nke iburu ụzọ kwuo na ndị ga-aga ebi na mkpọmkpọ ebe. Ha ga-aṅa ntị ma m na-asị ha chegharịa? Papa m mere n'onwe ya ahụ onye nwe m. Ọ bụ ihe m na-ebe ụtụtụ n'abalị si mee ka ihe a niile m na-emerụ m aka, maka na ihe agba n'aka adịghị ejikwa enyele ya, ka ụwa gbara so m n'azụ. Chineke ihe ahụ m na-ebe eru m aka, aga m achụrụ gị aja ekele, ma ihe ahụ m na-akwa arụ m aka, aga m enye gị ezi ihe otito. Ihe ahụ m na-arịọ ọrụ emeka, aga m enye Chineke ekele. Ihe ahụ m na-arịọ ọrụ emeka, aga m enye Chineke ekele. Jehova ihe ahụ m na-ebewo, ihe ahụ na-eji m ụra n'ụlọ ru m aka, ya bụrụ m ebe ga ya eru m aka, aga m enye n'oge ihe otito. Ihe ahụ m na-arịọ ọrụ emeka, aga m enye Chineke ekele. Ihe ahụ m na-arịọ ọrụ emeka, aga m enye Chineke ekele. Ihe ahụ na-arịọ ọrụ, ihe ahụ m na-ebe ụtụtụ n'abalị ru m aka, ma bụrụ m ebe ga ya eru m aka, aga m achụrụ gị aja otito. Ihe ahụ m na-arịọ ọrụ emeka, aga m enye Chineke ekele. Ihe ahụ m na-arịọ ọrụ emeka, aga m enye Chineke ekele. Ụzọ dị mma agaghị nga abụọ. Anụrụ m akụkọ gbasara ụmụ nwaanyị ibe m ndị buru m ụzọ gbaa ọsọ. Ọ dịghị onye m nụrụ na Chineke hapụrụ n'ụzọ ma enyụọ ọkụ. Chineke biko onye nwe m, ahapụkwala m n'ụzọ ma enyụna ha m ọkụ, ka ụwa ghara ịjụ m olekwana ebe chi m ọ bụ nọ. Jehova ọ ka o buru ụzọ
odegwu ọkaka ọ tọpụrụ onye nọ na mkpa ugwu a na-arị atụ egwu mgbe o rikwuru ha na o bepụtara gị Chineke napụtara ya elegharịala m anya n'ụwa ọ dịghị enye enyemaka ọzọ ma ọ bụrụ naanị gị Jehova isi onye gị na ya so ya tụrụ egwu na ndị gbabara n'ime gị ga-adị dịka ugwu Zayọn nke na-apụghị ịrọpụ n'ọnọdụ kama na ha ga-adị ruo mgbe niile ebighị ebi na ruo mgbe niile ebighị ebi ka ebere gị na-adị onye nwe m Jehova eze ebube eze bi n'eluigwe nke asaa were ụwa mere ihe mgbakwasị ụkwụ mbeghalala ihe a m na-ebe ụtụtụ ebe abalị ruo m aka Chineke aga m eburu abụọ ekele bụta n'ụkwụ ala gị dịka mmeri m agadi ndara n'ụkwụ ala gị were ntutu isi ehicha gị ụkwụ nsọ gị papa onye nwe m lee ihe ahụ m na-ebe eru m aka o abụrụ m ebega ya eru m aka o mbega m niile oru m aka o aga m achụrụ oge aja otito ihe ahụ na-arịọ ọrụ emeka aga m enye Chineke ekele ihe ahụ na-arịọ ọrụ emeka aga m enye Chineke ekele ihe ahụ m na-ebe eru m aka o aga m enye gị ezi otito n'ihe ahụ m na-ebe eru m aka aga m achụrụ oge aja otito ihe ahụ na-arịọ ọrụ emeka aga m enye Chineke ekele ihe ahụ na-arịọ ọrụ emeka aga m enye Chineke ekele ọnụ niile n'ụwa kọrọ m wee nna ọ bụrụ gị ekwutere m ọnụ achọpụta n'aka m dị ụcha o aga m achọrọ oge aja ekele o ihe ahụ na-arịọ ọrụ emeka aga m enye Chineke ekele ihe ahụ na-arịọ ọrụ emeka aga m enye Chineke ekele na-ebe eru m aka o ihe ahụ m na-akwa arụ m aka na ihe ahụ m na-akwa arụ m aka aga m achọrọ oge aja otito ihe ahụ na-arịọ ọrụ emeka aga m enye Chineke ekele ihe ahụ na-arịọ ọrụ emeka aga m enye Chineke The shepherd unto you, unto you, the shepherd shame unto you, shame unto you, the shepherd shame unto you, shame unto you, the shepherd unto you, oh the shepherd don't lost the battle, hallelujah, have got the battle won, shame unto all na you, plans don't be in vain, all na mago don't be in vain, shame unto all na you, stupidity don't be in vain, all na busy body don't be in vain. shame unto you, I say shame unto you. shame unto you, I say woe unto you. woe unto you, The whole lunatic for my life. Shame unto Una you. don't take una own head the close am. shame unto you, The poor way una witch me. Like unto na you. children go take plenty beg food. shame unto you, As you una point me one finger unto the other you, three they point it to una life shame unto you, As you una bend down they look me. unto Other you, people they bend down they look now. shame unto you, I say shame unto you. shame unto you, Ishekwe woe unto you. woe unto you, Person where they pursue newborn bed. Hallelujah, he dey teach am how to fly. shame unto Only you, shepherd don't teach me how to fly. unto Only you, shepherd don't teach me how to walk. shame unto Send the you, shepherd don't teach me how to jump. unto The you, shepherd don't teach me how to wise. Shame I unto send the you. shepherd don't teach me how to rock sense. unto The you, shepherd don't teach me how to retaliate. Shame unto Only shepherd don't teach me how to know people. unto you, The shepherd shame unto you. shame unto you,
because guilty conscience na in dey hide. He reach one day, he pursue David, he go for cave, say na today this man I go kill am here. He no know say when he dey under the cave, the ambush dey wait David. David himself down on top, dey look am, the thing wey dey demonstrate. God call David with loud voice, say David, see this man wey dey pursue you. Na today I don take him life to give you. David climb down from the hill, take a knife, cut him garment. When he don waka small, he say, David, he say, brother, father Saul, na me God give you to my hand to see your cloth, I cut am, I no wan kill you. Because God knows I no do bad for you and I no do bad for God. He say, oh, is that the voice of my son David? He say, my Lord, na my voice too. Now so I say, I no go kill anybody. I go leave everything for God, make God judge me and do now. Because I no sin against you now. Neither I sin against my living God. The whole lunatic for my life, una don take una own head close am. Shame unto you. As una point me one finger, other three they point it to na life. Shame unto you. Person wey dey pursue newborn baby, he dey teach am how to fly. Shame unto you. This shepherd don teach me how to fly. This shepherd don teach me how to jump. This shepherd don teach me how to wise. This shepherd don teach me how to retaliate. This shepherd don teach me how to rock sense. This shepherd want to you, want to you. I say shepherd don lost the battle. I have got the battle won. All una plans don be in vain. Una mago don be in vain. All una stupidity don be in vain. All una busy body don be in vain. Holy Michael our captain, he don put you into confusion. Shame unto you. I say shame unto you. Person wey dey pursue newborn baby, he dey teach me how to fly. He shepherd don teach me how to fly. Don teach me how to wise. He shepherd teach me how to jump. He shepherd teach me how to know people. Shame unto you. Shame unto you. Shame unto you. He shepherd want to you. Want to you. He shepherd shame unto you. Shame unto you. He shepherd want to you. Want to you. Shame unto you. Shame unto you. He shepherd want to you. ka ha mara na ọ bụ oge gụrụ m n'ọrụ aga m enye gị ezi ihe otito ihe ahụ m na-arịọ ọrụ emeka aga m enye Chineke ekele ihe ahụ m na-arịọ ọrụ emeka aga m enye Chineke ekele
mee ka akwa niile m na-ebe ka ọ sụrụ ụmụ ọkụ ruo oge ntị dịka ụbọchị ha na ka ụwa chọpụtakwa n'ihe m na-ekwu na ọ bụ eziokwu. Maka mgbe m nọ na anụ arụ na-agagharị n'anụ arụ ma amaghị ihe a na-ekwu banyere Jizọs Kraịst ọkpara Chineke dị nsọ, enwere m ọtụtụ enyi ya na-akpọtụ n'elu n'ala. Ụlọ m a na-ezeji ụtụtụ ezughị kara ume. Ma mgbe ha chọpụtara na anatala m Jizọs ọkpara Chineke dị nsọ, onye ọbụla m na-akpọ, ọtụtụ ndị enyi m niile a, onye ọbụla m hụrụ na-ekwusara ya okwu, ọ sị don't mind that woman. Ọ sị na ya natara Jizọs Kraịst. Ị na-ekwu ọ na-akọlaba ndị azụ. Onye nwe m na-anụkwa. Helen awala onye na-akọlaba ndị azụ n'ihi na anatara m Jizọs Kraịst ọkpara Chineke. Ihe m na-arịọ n'oge ugbu a Chineke, ekwele ka ihere mee m. Meekwanụ Chineke bulie enu m elu, ka ndị ahụ were m onye na-akọlaba ndị azụ, ka ha hụkwana ihe dị iche n'ime m. Mgbe ahụ ka ha ga-akpọzi m onye na-akọlaba ndị ihu na-abụkwaghị azụ. Ebubo niile ndị ụwa bụrụ m, ha were mme ihe akaja niile dị iche iche. Chineke, ọkwa dị gị bi n'eluigwe, letụkwana okpukpe eluigwe nke asaa ibi. Anụkwara m na onye nna ya nọ n'alaeze anaghị aga na mmụọ Jehova. Were n'anya dị mkpa lebara m n'akpa, napụta m Chineke. Chegharịa ọnụ m na-ekwu dị ụtụtụ n'abalị. Ọ bụrụ dị na m ebilie gaa n'ụlọ mmadụ gasị ya ka o chegharịa, ka ọ nabata Jizọs Kraịst dịka ọkpara Chineke. Onye yi broked tiri ezigbo akwa dara oke ọnụ, ma onye tiri nkagịrị akwa gaa n'iru ya na-agwa ya maka Jizọs Kraịst. Chineke, onye ahụ ga-ewere m ka onye isi na-adịghị mma, ma ọ maghị ihe ọ ga-ekwu ya sị na nwaanyị a ṅụrụ gbasakwen. Chineke, onye eze dị mma, onye a jara aja ekwesịkwana gị njaghasị Chineke, n'ihi na ọ na-awa ahụ okorobịa ahụ ogologo ime ya. Chineke, were ọsọ were ije bịa ịza m bulie m elu. Ihe niile m na-ebe ụtụtụ n'abalị na-eri uju n'iru gị ka a ga-asịkwa na m enwekwaghị nna. Papa, were n'ọsọ were ije bịa ngwa ngwa mee ka ụwa ghọta ihe m na-ekwu, nke ga-awụkwana m na-ekwu ha esoro m n'azụ. Yes, ọnwụ ihe m nọ. Jizọs Kraịst bụ onye m na-ekwu maka ya. Ọ sị na ọlụ buru ibu, ugbo juru ebe niile mana ahụghị ndị ọrụ. Ma papa na-anụ ntị. Olee kwana otu ndị ọrụ ga-esi abịa ma ọ bụrụ ma ha were m onye isetere n'ụwa dịka onye ilere anya? Ha hụ m na nkagharị ọgọdọ, hụ m na mkpọmkpọ ebe nke iburu ụzọ kwuo na ndị ga-aga ebi na mkpọmkpọ ebe. Ha ga-aṅa ntị ma m na-asị ha chegharịa? Papa m, mere n'onwe ya ahụ onye nwe m. Ọ bụ ihe m na-ebe ụtụtụ n'abalị si mee ka ihe a niile m na-eberu m aka, maka na ihe agba n'aka adịghị ejikwa enyele ya, ka ụwa gbara so m n'azụ. Chineke, ihe ahụ m na-ebe eru m aka, aga m achụrụ gị aja ekele, ma ihe ahụ m na-akwa arụ m aka, aga m enye gị ezi ihe otito. Ihe ahụ m na-arịọ ọrụ maka, aga m enye Chineke ekele. Ihe ahụ m na-arịọ ọrụ maka, aga m enye Chineke ekele. Jehova, ihe ahụ m na-ebe, ihe ahụ na-eji m ụra n'ụlọ ru m aka, ya bụrụ m ebe ga ya eru m aka, aga m enye n'oge ihe otito. Ihe ahụ m na-arịọ ọrụ maka, aga m enye Chineke ekele. Ihe ahụ m na-arịọ ọrụ maka, aga m enye Chineke ekele. Ihe ahụ na-arịọ ọrụ, ihe ahụ m na-ebe ụtụtụ n'abalị ru m aka, ma bụrụ m ebe ga ya eru m aka, aga m achụrụ gị aja otito. Ihe ahụ m na-arịọ ọrụ maka, aga m enye Chineke ekele. Ihe ahụ m na-arịọ ọrụ maka, aga m enye Chineke ekele. Ụzọ dị mma agaghị nga abụọ. Anụrụ m akụkọ gbasara ụmụ nwaanyị ibe m ndị buru m ụzọ gbaa ọsọ. Ọ dịghị onye m nụrụ na Chineke hapụrụ n'ụzọ m enyụọ ọkụ. Chineke, biko onye nwere, ahapụkwala m n'ụzọ m enyụna ha m ọkụ, ka ụwa ghara ịjụ m olekwa n'ebe chi m ọ bụ nọ. Jehova, ọ ka o buru ụzọ odegwu, ọ ka aka ọ tọpụrụ onye nọ na mkpa, ugwu a na-arị atụ egwu. Mgbe o rikwuru ha na o bepụtara gị, Chineke napụtara ya.
anya n'ụwa ọ dịghị enye enyemaka ọzọ ma ọ bụrụ naanị gị Jehova. Isi onye gị na ya so ya tụnye egwu na ndị gbabara n'ime gị ga-adị dịka ugwu Zayọn nke na-apụghị ịrọpụ n'ọnọdụ kama na ha ga-adị ruo mgbe niile ebighị ebi. Na ruo mgbe niile ebighị ebi ka ebere gị na-adị onye nwe m Jehova eze ebube, eze bi n'eluigwe nke asaa were ụwa mere ihe mgbakwasị ụkwụ. Mbeghalaghị ihe a m na-ebe ụtụtụ ebe abalị ruo m aka Chineke. Aga m eburu abụọ ekele buta n'ụkwụ ala gị dịka mmeri m agadi ndara n'ụkwụ ala gị were ntutu isi ehicha gị ụkwụ nsọ gị papa. Onye nwe m lee ihe ahụ m na-ebe eru m aka o, abụrụ m ebega ya eru m aka o, mbega m niile oru m aka o, aga m achụrụ oge aja otito. Ihe ahụ na-arịọ ọrụ amaka, aga m enye Chineke ekele. Ihe ahụ na-arịọ ọrụ amaka, aga m enye Chineke ekele. Ihe ahụ m na-ebe eru m aka o, aga m enye gị ezi otito. N'ihe ahụ m na-ebe eru m aka, aga m achụrụ oge aja otito. Ihe ahụ na-arịọ ọrụ amaka, aga m enye Chineke ekele. Ihe ahụ na-arịọ ọrụ amaka, aga m enye Chineke ekele. Ọnụ niile n'ụwa kọrọ m wee m na ọ bụrụ ga-ekwutere m ọnụ, na-achọpụta n'aka m dị ụcha o, aga m achọrọ oge aja ekele o. Ihe ahụ na-arịọ ọrụ amaka, aga m enye Chineke ekele. Ihe ahụ na-arịọ ọrụ amaka, aga m enye Chineke ekele. Ihe ahụ m na-ebe eru m aka o, ihe ahụ m na-akwa arụ m aka, na ihe ahụ m na-akwa arụ m aka, aga m achọrọ oge aja otito. Ihe ahụ na-arịọ ọrụ amaka, aga m enye Chineke ekele. Ihe ahụ na-arịọ ọrụ amaka, aga m enye Chineke. Onye mmadụ ụwa Georgia, ọ dị ka ọ dịrị ya mma. Onye mmadụ ụwa Georgia, ọ dị ka ọ dịrị ya mma. Onye kọrọla ụmụ ya, ebere eme gị o. Onye besara ga-abụ ụwa ya, ya ewuta n'obi n'obi o. Onye mmadụ ụwa Georgia, ọ dị ka ọ dịrị ya mma. Onye mmadụ ụwa Georgia, ọ dị ka ọ dịrị ya mma. Onye kọrọla bịakwasịrị Jehova kọcha nnukwu chi kere ya o. Onye mmadụ ụwa Georgia, ọ dị ka ọ dịrị ya mma. Onye mmadụ ụwa Georgia, ọ dị ka ọ dịrị ya mma. Onye kọrọla ụwa ya o, ebere eme gị o. Na besara ga-abụ ụwa ya o, ewuta n'obi n'obi o. O ruru otu ụbọchị na ụmụ Chineke zukọtara n'iru eze o, ikpe ekpere n'ogbugbu ọnụ ha dịka ha na-eme n'iru ya mgbe niile. Ekwensu nwa ji ọbụbọ bịakwara be nwa ha ọnwụnwa na ige ha ntị n'olu. Ekwensu nwa ji ọbụbọ bịakwara ịnwa ha ọnwụnwa na ige ha ntị n'olu o. Onye mmadụ ụwa Georgia, ọ dị ka ọ dịrị ya mma. Onye mmadụ ụwa Georgia, ọ dị ka ọ dịrị ya mma. Onye kọrọla ụwa ya o, ebere eme gị o. Na besara ga-abụ ụwa ya o, ya ewuta n'obi n'obi o.
ya mma, gị were igwe atụrụ na ewu chọọ ya mma, onye mere ka ọ ka mba niile lue, gịnị ga-eme ka ọ ghara ịhụ gị n'anya o? onye machi ụwa jọji ya, ọ dị ka ọ dịrị ya mma. onye machi ụwa jọji ya, ọ dị ka ọ dịrị ya mma. onye kọwara ga tupu ụwa ya, mere emebi ya. onye besara ga akpụ ụwa ya, ewuta n'oyi n'obi ya. Ekwensu jụrụ Jehova ọzọ sị, isi na onye zuru oke ka Job kwue, ngwa nakọrọ ya ụmụ iriri nri ya, ka nakọrọ ya akụ na obi nyere ya, mgbe mere ya ogbu onyọnụ ntụ, kama ahụ ebizu oke ya dị o. onye machi ụwa jọji ya, ọ dị ka ọ dịrị ya mma. onye machi ụwa jọji ya, ọ dị ka ọ dịrị ya mma. onye kọwara ga tupu ụwa ya, ebere emeghị ya. onye besara ga akpụ ụwa ya, ewuta n'oyi n'obi ya. Jehova gwara Ekwensu nwa Job ụbọ, lee nwa m Job dị n'aka gị o, ị pụrụ ime ya otu dị gị mma o, ị pụkwara ịnwa ya otu sọrọ gị, mana na m enye gị iwu taa o, sị gị akpatụkwala ndụ ya aka o. onye machi ụwa jọji ya, ọ dị ka ọ dịrị ya mma. onye machi ụwa jọji ya, ọ dị ka ọ dịrị ya mma. onye kọwara ga tupu ụwa ya, ebere emeghị ya. onye besara ga akpụ ụwa ya, ewuta n'obi n'obi ya. Isi Chineke jiri Job wee nya o, iwe ya sujuru Ekwensu obi o. Ekwensu mechara Job chee ya mmiri, ezekwa rụrụ Job arụ ịkpakwuwe, ihe kacha njọ Ekwensu gbanwere anụ arụ Job, ọ dịka ebi ogwu o. onye machi ụwa jọji ya, ọ dị ka ọ dịrị ya mma. onye machi ụwa jọji ya, ọ dị ka ọ dịrị ya mma. onye kọwara ga tupu ụwa ya, ebere emeghị ya. onye besara ga akpụ ụwa ya, ewuta n'oyi n'obi ya. Igiridi gbara n'ahụ Job wee, ọkwụ ya pụghị n'ọnọdụ n'ọnụ ya ekwugheri, n'ihi na Job nwanne m mara n'okwukwe bụ ọkwa na gwọrọ nwa o. onye machi ụwa jọji ya, ọ dị ka ọ dịrị ya mma. onye machi ụwa jọji ya, ọ dị ka ọ dịrị ya mma. onye kọwara ga tupu ụwa ya, ebere emeghị ya. onye besara ga akpụ ụwa ya, ewuta n'obi n'obi ya. Jehova kpọghere wind eluigwe, akụ Job ezowe n'eluigwe ka mmiri o, akụ ya niile furu efu na Jehova weghachiri ọnọdụ akwakwadịghị akụ na ụba ya o. onye machi ụwa jọji ya, ọ dị ka ọ dịrị ya mma. onye machi ụwa jọji ya, ọ dị ka ọ dịrị ya mma. onye kọwara ga tupu ụwa ya, ebere emeghị ya. onye besara ga akpụ ụwa ya, ewuta n'oyi n'obi ya. Ụmụnne m, ọ dịghị onye ụwa kara na mma, ihe a ka ndị agha na-ahụ, mana onye sikwa na ọ kara ya na mma o, ya were na-eketekwuru mmiri m ahụ. onye ọ bụzi n'ime eze mbụ ya n'ọnụ, ka ma mara n'ụwa kara ya na mma, kama ọ onye machi ụwa ya jọji ya dịka ọ dịrị ya na mma, n'ihi na afọ agaghị pụtakwu ihe mgbe ọ na-ezo ka mmiri na-ahụ Job, nwunye ya wee gwa ya, bịa nwoke a, isi na ọ bụ dị Chineke gịnị ka ị na-efe dị efe? Ịhụkwala Chineke ka ọ gara dị relief duty, ihe ndị a niile a na-adakwasị ka ọ chaa n'uchi wa bụ mmụọ ọ karala gị mmadụ anyị nọ n'ọnọdụ ọnwụ ka mma. Job tapụrụ n'ọchị n'ihi na ọ matara n'ezie na ngọzi na-adịrị onye ọbụla na-anwa, n'ihi na mgbe a nwachara onye ahụ, ngwa ngwa ka a ga-egwu ya egwu eze nke bụ mmiri, dịka Jizọs Kraịst. Ṅaanụ
ụbọchị ndị na-achị igwe kamel Job wee chịrị igwe kamel ya wee banye n'ofe ọzara ka ha ganye ya rigorie. Ebe ọ bụ na ekwensu echiela achị n'ukwu ime Job ịkpapụ, ekwensu wee si n'ofe ọzara wee dọkara oke ifufe wee bịakwasị kamel Job. Ha niile wee laa n'iyi. Naanị otu onye pụtara wee gaa gwa Job ihe ọhụrụ. Jehova onye bụ bekee. Job wee sị ka aha Jehova bụrụ ihe a na-eto eto site n'ọgbọ ruo n'ọgbọ. Aka na-ekwukwa nke ahụ, ndị na-achịkwa igwe ehi achịrị igwe ehi pụọ. Ekwensu esikwa n'ofe ọzara dọkarakwa oke ifufe kakwa oke ifufe wee bịakwasị igwe ehi. Ha niile wee kpochapụ. Naanị otu onye pụtara gaa gwakwa Job mkpamkpa kpara nụ. Job sịkwa ka aha Jehova bụrụ ihe a na-eto eto n'ihi na ọ ma aha chi ọ na-efe. Ọ si onye ọbụla ya na ya na-abụso ụjọ atụla ya, ọgwụ onye bụ n'elu ka ọ bụ. Aka na-ekwu nke ahụ, ebe igwe ewu na igwe ọkụkọ ya na ọtụtụ anụ ụlọ niile ebe ha nọ, oke ifufe adọkarakwa bịa kpochapụkwa ha dum. Otu onye pụtakwa ga gwa Job ihe ọ na-ahụ. Job sịkwa ka aha Jehova bụrụ ihe a na-eto eto. Nwanne m ịhụnanya, na ọ bụla onye ahụ nwere ndidi ga-eri azụ Igbo n'ime igiridi niile kwara n'ahụ Job. Job emegheghị ọnụ ya kọcha Chineke onye ọ na-efe n'ihi na ọ ma na nke o ji taa. Ihe m na-agwa gị bụ, ọ bụrụ na ị nweghị okwukwe dịka Job ka isi na-ekpere Chineke, n'ezie aghọ ka ị na-agụ onwe gị. Maka ọ dịghị onye ọbụla ga-aza grajueti ma onye ahụ esighị na ọta akara gụrụ ma gụọ elu. Ọ bụla naanị ndị nwere okwukwe na ndị gbara ọsọ ruo n'isi njedebe. N'ezie, ọ bụla ndị ahụ ka a ga-ekpughe okwu nke mmeri, n'ihi na ọ dịghị mgbe mmadụ ga-aga rụọ ọrụ na John Holt ya gawa na relwe ya kwụrụ sonye n'ala anyị sị na ya bịara ka ha kwụọ ya ụgwọ. Eziokwu, Helen na-agwa gị, ndị na-arụ n'ebe ahụ ga na-ele gị ka masquerade. Chegharịa ma nwee okwukwe, n'ihi na okwukwe ọ bụla na-enweghị ọnụ n'ezie ọ bụ ihe nwụrụ anwụ. Ụwa
dị efu. Ya mere adọgbukwala onwe gị n'ọlụ. Ị mara mma o, ị jọrọ njọ o, ma ị bụ onye ogbu onye o. Ihe m na-agwa gị bụ bilie, ṅụrịa ọṅụ n'ime Chineke. Otu nkasi obi ị ga-eji na-aga ebe ọbụla ị na-aga ma ọ bụrụ na ị kwere na Jizọs bụ ọkpara Chineke. Na ntị ihe o kwuru mgbe o biliri n'ọnwụ. Ana m aga idoziri unu ebe, n'ihi na ebe mụ onwe m nọ n'ebe ahụ nke unu onwe unu na-anọ, maka na ụlọ nna m n'igwe ọtụtụ ebe obibi dị. Ọ dịghị gị otu ọ na-eme ka ọkọ nke ntuli aka. Ọ sọ ọ bụrụ na ọ bụghị otu a, ọ gara agwa unu na ya na-edoziri unu ebe. Ọ dị mfe nke abụkwa nke ọchịchị ụwa na-emekwa nka ma ọ bụ nkwado nke a na-eme eme. Jizọs ọkpara Chineke ọ sị ana m aga idoziri gị ebe. Ụgbọ ụlọ alaala elu, mana ebe ahụ a na-agwa gị okwu ya. Nchekasị ụgbọ ụlọ ga-aghọrọ gị akụkọ mbe. Ọ dịghị ihe dị ka ụlọ flat sịkwa asị ụtụtụ na abalị ga-adụ ya aka n'ọnụ ga-eme ụwa m ọlịa. Mana nke si n'eluigwe ka a ga-esi natara gị ị ga-eri. Akwụkwọ Revelation 21 ọ sị aga m ehichapụkwa anya mmiri n'anya unu, unu aga amụkwa ụmụ ọzọ nye obi ọlịlọ mmiri. Haleluya. Hụ na nkwa dị otu a. Ebe ọ bụ na ị kwere n'okwukwe a, ndị ihe na-adọkarakwa n'uwe ọrụ ị gaghị so m gaa yọrọ nkwa n'ihu Chineke. Ebe ọ gwara gị were abụ ọma 150, were too ya otito, were ọkpụkpụ aka, were ọja, were ihe egwu niile na-adasi ike, were too Chineke. Mmadụkwana gị ka ị nwere, were na onwe gị nye ka aja dị ndụ, na mụ bụ niile nye n'onwe m ka aja dị ndụ. Ọ bụ ya na-eme mgbe ọbụla ma na-ayọrị nkwa n'ihu Chineke, maka na oke nkume ahụ bụ Jizọs Kraịst. Ebe ahụ ka mụnwa mere bọjetị ike. Haleluya. Ka m ewere ka ịgbachigide ọnụ maka mmeri ya o, gị kwere ụwa abalawa ghara adọgbu onwe m lee. Ama gawa n'ụlọ chọọchị ga-akụrụ aka gbara egwu nke kwere ụwa balawa ghara bụ onwe m lee. Nwanne m ụwa nke abalawa ghara n'ezi ya e, agaghị m ikwere ụwa abalawa ghara egbu onwe m lee. Ama gawa n'ụlọ chọọchị ga-akụrụ aka gbara egwu nke kwere ụwa balawa ghara bụ onwe m lee. O nwere onye mụ ga-agba ahụ ugbu ahụ. Eziokwu, o nwere onye mụ ga-agba ahụ ugbu ahụ. Ọ bụ onye ahụ bụ onye gachi anyị n'ụwa, anyị enweghị eze ọdọ ma ọ bụ ya o. Ọ bụ onye ahụ ga-eduru anyị ala nkwa mgbe ebubo ụlọ na ụgbọ ọkụ agakwa aghachi. Aha ya bụ Jizọs Kraịst. Aha ya bụ Jizọs Kraịst. Ndị ojiagha agba akụ hapụ obodo anyị aka o, unu emee n'obodo anyị ọ ghọọla n'Sọdọm. Ebe ejisi mmadụ agba mbere o, ebe a na-adọwa friji kwa mmadụ ka ewu. Isi ahụ nzuzo juru n'ime ya o, ndị aka ọbara onye chọ nke ọ chọrọ ya zụrụ. Ọzọ ozu otu ụbọchị ga-abụrụ ozu e, mgbe ahụ bụ mma ga-esikwa na mmala. Mana onye ahụ m ga-agba aha ya e, riju adịghị n'ebe ọ nọ. Aha ya bụ Jizọs Kraịst. Aha ya bụ Jizọs Kraịst. Ebe mmadụ na-aga ili ozu ri anụ mmadụ, ori abala tonye dibịa bunye ya gwụ n'ahụ. Nke anọ ya ghọọ udele efegharị ya e, ofe zuo obodo ya ghọkwa mmadụ.
mmadụ ga-alọwa o mana onye ahụ ngakpa aha ya mpụ ndị ya adịghị n'ebe ọ nọ aha ya bụ Jizọs Kraịst aha ya bụ Jizọs Kraịst ebe agwalọrọ ibe ya ịhụna o keloro ya ma nke loro elo bụ mmadụ koloro na ọ nọfọ ya mkpụrụ abalị atọ ya nwụọ nke loro ya ghọọ mmadụ ga-alọwa o mana onye ahụ ngakpa aha ya mpụ ndị ya adịghị n'ebe ọ nọ aha ya bụ Jizọs Kraịst aha ya bụ Jizọs Kraịst ndị na-aga njem maọbụ moto maọbụ ụgbọ unu gekwa ntị nara advaịsị onye unu na-aya nọkọta n'oche onye ahụ rie elu rie ala nye unu na-anana o ị nara rie ile adịla ka anaghị ọ dụrụ ọgụ gị gba ọ tọrọ ka nkụ gbakọrịgo gị buru akpa gị laa ị kacha njọ mmanya dị ya n'aka o were ya gbawa trauza dọrọ ego gị laa o anya dị oge gbarọta ihu n'azụ mana onye ahụ ngakwa aha ya iri uju ndị adịghị n'ebe ọ nọ aha ya bụ Jizọs Kraịst aha ya bụ Jizọs Kraịst ahaghị m gị ọzọ n'ezie n'ezie asị m gị ahaghị m gị ọzọ okwu a ka Jizọs Kraịst gwara Nicodemus okwu a gbara ya gharị Nicodemus ajụwa Jizọs Kraịst olee otu a ga-esi mụgharịa mmadụ ọzọ ebe onye ahụ tochara ọ pụrụ ịba n'afọ nne ya nke ugbo abụọ wee mụgharịa ya ọzọ maka ọ na-agbasị nwatakịrị na mgbe abaala ya agagharịwa anya chọwa ebe mgbe bara maka ọ na-awa agwọ ọnụgụ ya anụ ịgwakwa na ofere ya efe ya efe o fere Nicodemus efe ajụjụ m ụmụnne m bụ ugbu a olee kwe na otu ụfọdụ ndị ofe ogori si bụrụ ndị amụgharịrị ọzọ ndị na-aga n'ime moto na-aga amị ara ebe nwoke o biliri jikere gawa ịzụ ahịa hapụ ezinụlọ ya nwunye ya na-akọrọ ya ụfọdụ ka ọ gaa n'udola n'udo ma nwoke dị otu eruo mgbe o ruru n'ime moto ya ga-soro ụmụ nwaanyị ndị a si Sọdọm l'ụwa ndị na-ebugharị ọgwụ ike Sọdọm na akpa ha dịkwana ebe ha na-aga ha ewere ọgwụ ike Sọdọm bịa tere ya n'ara ya na-aṅụ ọmịara ọṅụ pụkwa ha ete ọzọ ya na-aṅụ otu a ka ọ ga-aṅụ ude etili draiva sị ka ya kwụsị moto ngwa ya ka ndị ruru ebe ha na-agarịda na-anụ ntị na ọ na-ekwu ọṅụ ara draiva iwe onye ara gbanyụọ ọkụ ahụ Chineke kpọkwa gị ọkụ agadi nwoke onye a na-akọ draiva ọnụ ọgwụ ike Sọdọm ejidela ya onye ukwu donye ntarị dala
Igbe na-eche ndụ emeriele n'ọnwụ. O meriele akankwụ na-eche igbe meriele n'ọnwụ ne. O meriele oji agbaga agha emeriele n'ọnwụ. Anyị nye ya ekele o. Anyị nye ya otuto onye ahụ meriri ọnwụ. Anyị nye ya ekele o. Anyị nye ya otuto onye ahụ meriri ọnwụ. O gosiri mmeri ọnwụ n'ebe eze Jairọs dọta nọ. Mgbe nwa ya nọ n'ọnwụ, eze Jairọs gbakwuru Jizọs Kraịst sị nna bịa nyere m aka o. Na nwa ya nọ n'ọnwụ o kwuo naanị okwu ọnụ na okwu ọnụ ya ga-eme ka ọ dị ndụ. Anyị nye ya ekele o. Anyị nye ya otuto onye ahụ meriri ọnwụ. Anyị nye ya ekele o. Anyị nye ya otuto onye ahụ meriri ọnwụ. Jizọs sịrị eze Jairọs wegawa n'ụlọ ya o. Mgbe o ruru n'ụlọ ya, igwe mmadụ nọ n'ebe akwa. Jizọs ajụwa igwe mmadụ, gịnị mere unu ji ebe akwa? Ọ bụ nwa agbọghọ nta ọ nwụghị anwụ, ọ na-arara ụra o. Anyị nye ya ekele o. Anyị nye ya otuto onye ahụ meriri ọnwụ. Anyị nye ya ekele o. Eze Jizọs, anyị nye ya otuto onye ahụ meriri ọnwụ. Jizọs abanye n'ụlọ Jairọs, kpọrọ Pita tinyere onwe ya. Ya eruo n'ime ụlọ ebe nwa agbọghọ nta ahụ gbọtọ. Ya welie ya ka nri, sụwa asụsụ ọnwụ na anụ ne. Sitala utakumi, ọ pụtara nwa agbọghọ nta bilie o. Anyị nye ya ekele o. Anyị nye ya otuto onye ahụ meriri ọnwụ. Anyị nye ya ekele o. Eze Jizọs, anyị nye ya otuto onye ahụ meriri ọnwụ. Jizọs akpọrọ nwa agbọghọ nta o, wee kpọnye ndị mụrụ ya sị ha nye ya mmiri ka ọ ṅụọ n'okwukwu na-azọpụta unu. Ọ bụrụ inwere okwukwe, Jizọs ga-emere gị otu a o. Ọ bụ mbilite n'ọnwụ, onye oke ifufe na n'olu ya. Anyị nye ya ekele o. Anyị nye ya otuto onye ahụ meriri ọnwụ. Anyị nye ya ekele o. Anyị nye ya otuto onye ahụ meriri ọnwụ. Onye kpatụrụ m aka, ike siwo n'ime m pụọ. Onye na-ekwu okwu, ọ bụ Jizọs Kraịst ọkpara Chineke. Mgbe nwaanyị oruru ọbara mefusichara ihe niile o ji biri na ndụ n'ụwa, ndị dibịa na ndị niile sị na ha na-agwọ ọrịa ụgha gwụ ha n'ọnụ. Ọgwọ mgbe ike gburu dibịa. N'ezie, ọ ṅakwa ntị. Onye nwe m, a sị na ị nọ ya, nwanne anyị agaraghị anwụ. Ọ bụ Jizọs ka a na-agwa okwu a. Ọ bụkwanụ Meri na Mata na-ekwu ya. Ebe Jizọs Kraịst banyere n'ụgbọ wee gawa ozi ọma, ngwa ngwa ọ nọ na-ezisa ozi ọma, o metụrụ ya n'ahụ na-enye Lazarọs anwụwo. Wụ na ahụ otu Jizọs Kraịst si gosi mmeri ọnwụ. Ngwa ngwa ya lọghachi azụ wee bịa n'ụlọ Meri na Mata. Mbata ọ na-abata, Meri agbapụta. Eo Jizọs, a sịkwa nne na ya nwanne anyị Lazarọs agaraghị enwe. Jizọs sị ya, atụla egwu, ya gosi m na ebe eliri ya. Mgbe ha na-aga, ndị mgbakọ ụka dọbiri so ha n'azụ. Ọzọ okudi na-akpọ ha esochie ha azụ. Nwoke ọ na-agakwa
ọ wee ruola ili ahụ, gịnị ka wụkwa n'uru ya? Jizọs agba ha nkịtị na-aga n'ihi ọ maara echiche obi ha. Mgbe o ruru n'ili Lazarọs, ya gwa Meri, ụkwụ nkume eji segide n'ili Lazarọs. Ezigbo ụjọ wee jide ya. Jizọs jụọ ya, ọ gịnị ka m buru ụzọ gwa unu mgbe m si n'ụlọ unu na-apụ? Meri aza ngwa ngwa, onye nwe anyị gwara anyị na ịbụ mbilite n'ọnwụ. Ya sọ ọ bụrụ na ị kwere nke a, ngwa bupụ nkume ahụ. Meri emuvo ga buwe nkume, wee bupụ nkume elu kwesịrị n'elu ili Lazarọs nwanne ya. Jizọs agbakete nso ebe ndị igwe mmadụ kpaketekwara nso bụ ile ihe na-eme. Jizọs akwụrụ wee welie olu ya elu, wee gwa Chineke asụsụ nke ọ na-anụ ngwa ngwa, wee kwuo okwe nke ọnwụ na-anụ ngwa ngwa. Ọnwụ egbuo ya ụtọ, dọji isi egbe ya, Lazarọs esi n'ọnwụ bilie. Praise the Lord. Hallelujah. Na-ebili ya sị tọpụsịa ya na ihe ndị a ekere ya. Ndị mmadụ ajụwa, ọ bụ ndị mmadụ gịnị bụ n'ihe nka? Ma onye ọnwụ na-anụchakwara olu ya. Unu sị dị na onye abụghị nwa kapịnta ya, ọ bụ onye ọzọ ụgharịrị ya, ọ bụ ndị mmadụ nwoke bụ onye nka. Oke ifufe na-anụ olu ya, ebili mmiri na-anụ olu ya, ọ na-eme onye nwụrụ anwụ ya ebilie. Nke ugbu a dịkwa, lee Lazarọs nwụrụ kemgbe ọtụtụ abalị ebiliekwala. Ebe ndị na-asụ bekee na-ekwu, a great prophet has risen among us and God has visited his people.